That's her own thinking. Then she refused. The man apụwa. Ka afọ ebe a? Ebe Ọkigwe na. Ọkigwe. This area, I don't Mmanụ m Ọkigwe bụ na-akụ life na Ọkigwe. Mana ndị Ọkigwe a na-ekwe ọtọ ọcha ọtọ ọcha kwe. Ọkigwe a na-ekwe. Na ndị Ọkigwe ha na-ekwe ọtọ ọcha ọtọ ọcha. Ọ Mbanọ Mbanọ ka nnọ eziri ha na-ekwu every corner niile ọtọ ọcha ọtọ ọcha ọtọ ọcha. But ndị Ọkigwe ha adịghị ekwu ọkwa ya. Ha adịghị ekwu ọtọ ọcha ọtọ ọcha. Motherfucker. Mba adịghị ekwu. Ọzọ ndị Mbanọ ekwu. What up, ladies and gentlemen? In case you don't know, this is Royal Highness King Jeff Agobora. Eze ndị Igbo one of United Arab Emirates. In case you don't know, Ọgbanje na-agba ego. All of you already know, ladies and gentlemen, all of you already know. But in case you don't know, I said let us, let us, let us, let us, let us. The let us is a, is a, is a, is a, is a, ladies and gentlemen, is a, you know, I'm trying to, you know, I'm trying to be, I'm trying to be your, you know, I'm trying to be, I'm trying, I'm trying to be, I'm trying, I'm trying to be, I'm trying, I'm trying to be, eh? Nwata Imo, this girl wụ onye Imo, ọ na-emo, panty nke o ji emo, panty a na-asụ ụmụ, ọ na-asụ ụmụ, Hey God. Panty a na-asụ ụmụ, I swear ọ na-asụ ụmụ, panty nwatakịrị Imo, panty a ọ na-asụ ụmụ, panty nke o ji emo, ọ na-asụ ụmụ, na itinye ụmụ na panty a ya, ọ ga-egbu ụmụ ụmụ amagba ụfụ. Panty a na-asụ ụmụ, panty Imo, panty a ka o ji emo, emo na emo emo.